biko nụ enwere ihe nchọrọ ijiri ọnụ Anambra kọwara unu tata. Ọkwa n'ufo Igbo anụ amụ na ụmụ nwanne m na-asụ enwekwa ihe ọ na-eme anyị n'ụlọ akwụkwọ, enwekwa otu o si eme anyị affect n'ụlọ akwụkwọ, maka ndị nne na nna ga na-ekwu biko nụọ ọbụkwa mgbe niile like nwa ma na-amụta Igbo ọ ga-eme ya, ọ na-eme ya affect n'ụlọ akwụkwọ, ọma nne socialize, ọma na-amazi nke ọ ga-amụta biko nụ enwekwa ka o si eme anyị affect na skuulu, maka ịma ashị ije na Rome ime ka ndị Rome. So kịta na anyị na-eje skuul anyị rughee na skuul supiri eme activate so nje n'ime ụlọ kịta wuftere unu award niile anyị enwenitego ịma na enweghị otu si eme anyị affect na school, mana overall our attitude to learning is top notch. Ka emesịa nụ.